Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọ bụ n'afọ ahụ ka Chude ga-elele ule maka akwụkwọ nke 6, lelekwa ule maka inweta ọnọdụ na kọleji. Ihe ndị a niile ka ya mkpa karịa ihe ọma na ọ naghị agba ọsọ. Chude tiri isi n'ala, sosie akwụkwọ ya ike, igwu egwu na-abụrụ ya okoro. Mgbe ọ gụwara ka ọ gụwa isi bụ mgbe edetara ya akwụkwọ na ọ gafeela n'ule nke o lelere maka inweta ọnọdụ n'ụlọ akwụkwọ dị na be ha ndị na-achị achị nwe a na-akpọ gọọmenti kọleji Ọhanze. Ugbu a o weela ya anya na mbọ ọ na-agba alaghị n'iyi. Ọ gụsiwere akwụkwọ ya ike n'ihi na a na-egbu awaị tọwa ụtọ abachanyere ya ji. Mgbe ha lelechara ule akwụkwọ 6 ka o ji nwere onwe ya, onyeisi ụlọ akwụkwọ ukwu a ọ ga-eje eziterere ya akwụkwọ edepụtara ihe ọ ga-ego maka mbido akwụkwọ. Mgbe a na-agbakeri ala ka a mara ka a ga-esi gotere ya ihe ndị a ọ ga-eji wee jebe n'ụlọ akwụkwọ, ka nnukwu ahụ buturu nna ya n'ala. Nna ya amaghị ka ọ dị ya. O jeela ụlọ ọgwụ ukwu, jee nke nta, ma ọ dịghị ebe ihe dị iche dị. Ego a na-akwụ ya n'ụgwọ ọnwa anaghị ezu ịkwụ ụgwọ ụlọ ọgwụ, ma ya fọdụ nke iji rie ihe. Ọ dịghịkwa onye chetara na Chude na-akwado ije ụlọ akwụkwọ ugbu a, n'ihi na ọ na-abụ azọta ala azọwa ute maka na ihe na-aka ibe ya. Ihe onye ọbụla na-ekpe ekpere bụ ka isi Maazị Obi pụta, ma ya fọdụ na ahụghị ego. Mgbe e mechara, Maazị Obi gbakere nke ọma ma ihe eji zọ ya karịrị. Ndị o ji ụgwọ hiri nne. Ugbu a ka o metụrụ ya n'obi na ya ga-edegara ndị niile ya nyere aka n'akwụkwọ si ha ka ha gbatara ya ọsọ enyemaka. Ya bụ onye ji ya nye aka nchi na aka nchi ahụghị eri. Onye nke mbụ zara ya akwụkwọ o dere ya sị ya na ọ ma na ya lụrụ nwaanyị ọhụrụ na ego niile o nyere ya ka ya ji wee mee ihe niile dị na nwaanyị. Onye nke abụọ kọrọ ya akụkọ nke ya si n'elu